ekwe. Onye nwere na-ese vidio jikwa isi ụgwọ ọ kwanye na-abịa ọnụ tọgaba. Onye bụ onye na-ese? Amaara m na ọ nwere vidio ọ na-eme. Agadi ma na-ekwewa jiri ọchịchị azụ na-aga ije ọta ahụ. Ihe anaghị anaghị. Onye ara bụ ka o si azụ. Ama m na ihe eji ha, ama m na ihe eji ha. Ebe ebele edere. Ọkwado akwụkwọ agbọ mana ọ na-eju. Ndị nke ịtakọwa aka n'ime. Ihe m ji ekwu ebu na ọkwa mụọ na ezigbo nna ya. Ịgafụta ahụ. Onye ara si azụ ụlọ abịa. Bịa istel, bịa magie elu. Gịnị? Bịa magie elu ebe a. Ọ bụ na aga ya. Bịa gbaa olu. Onye ara nkwe ka ịma aka m abakwala mmanwụ. Izikere nwanyị ka na ọ bụ na Abaghị ozugbo mmanwụ. Nna gị abaghị Ndị ozugbo. kpọrọ akwụkwọ nka. Izikere nwanyị Bịa magie elu. Ịma ndị na kpọrọ akwụkwọ nka. Ndị ka ọ bụ ahụ na-ata ya ehu. Bịa gbaa olu. Ọkwa ya na-ata gị. Ọ bụrụ na ị na-eru oyi, okwu na na-adaba ịgara m ịga. Onye aka mma idekwe na ya. Sọnde na biko nkịta mụ na okwu nwa n'ihe. Ịma ndị na ndị kpọrọ akwụkwọ nka. A na-oge Aka mụ na aka sị igbo nọ n'ebe a. Ọ bụ mmadụ nsọ. Nwoke a na-ebuto, nwoke a na-ebuto nke m chọrọ igwe. Nke ya ọ bụ onye igwe. Ezekiel, Izikere nwanyị. Nwoke a ya bụ ojii na. Izikere nwanyị ete ihe m metere gbuo elu kwụkwọ. Onye ara nkwe ka imepe. Ndị ihe mara imetere n'ịdị oke na Lagos. Àbí tí wọ́n fún ọ wọ́n gẹ̀ ní tí ọkọ̀ fún ọ lò. Ntụtụbekwa asụ ịda.